Afọ m ife dị mma ka m kere ife dị mma. Nonsense. Bye bye nụrụ ụlọ ya bụ agba ebula bụ. Maka ndị be na-afụ na social media afụ m ya life isi m abịa n'iwere ife ọma oge isi m. Nna m ya adị. Welcome to Obosi. And that's what Obosi is teaching the world. Ọ dịkwa na mkpabere ya lọ Obosi, ọ dịkwa Obosi ka anyị mụtara ya from. Let's do this and keep it simple. Mana the burial law kwukwuru ụmụ nwaanyị na-abụ ndị di fa nwụọ a na-akpọ. Oh my God! I have evidence. No, I.